Nsukka. Yes. Ka anyị bido from today ọ na-eme 1 year. Peter Mba ma Tinubu nọ n'ọfịs 1 year in office. Yes. So as a stakeholder, elder state person in Nsukka, kedu ka isi wee fụ ya bụ 1 year in office? Ụfọdụ na-asị na Peter Mba dị echete ndị Nsukka and ịbụ onye Nsukka, ịbụ onye ọnụ na-ekwu n'okwu. What do you make of all of this? Gaa n'iru. Yes, dịka onye nọ na studio na-ekwu na nta o mere 1 year. Ịmara ihe na ihe ya atọ na-achọ echi na mbido nụ ụmụ na-eche m. Mana obi dị m ụtọ na mbụ nna ya ukwu bụ Tinubu, nna ya ukwu bụ Peter Mba. Ịma na isi na onye anaghị atụrụ anyị anụkwa gị anụ onwe ike ga-emete ka onye ọm na-eme. Na nke mbụ bụgodu na shida ya oyi. Anyị na anyị ukwu bụzụ Peter Mba, ọ na-agba mbọ na-ekwu anyị nkwa na ego abụghị nta ya bụ n'echi. Mana ama m na ọ na-echeta n'Nsukka na ọ gaghị ga-echezo na anyị na ọba anyị bụ ivu Enugu steeti. Na ochezo anyị na ochezo Enugu, ochezo Nsukka na ochezo Enugu. Obi dị m ụtọ na ọchịchị ọ na-achị na-asị na ọ ga na-echeta anyị adọghị echeta anyị na ọba anyị bụ ivu Enugu steeti. Amuruonye na ego ọ dị mma ọzọ dịka ibie bụ na ọ bụ ife dịka last week, by this time last week all of us nọ na Adada Hall ebe Commissioner of Transport bịa gwa ndị ọha Nsukka ihe meji a ga-eji wee kụkpọ some places na Nsukka demolition. So I don't know if you have heard about it. You're a businessman. Ama na ịbụ onye oji ego achụ ego nya bụ ife ga-ewute gị in a special. I don't know how the news came to you. I want you to also comment on that before I go agbapụ ọsọ. Ọ bụ eziokwu anụrụ m ya ma m anọghị. Mana since onye a wee m latara na-afụkwa ka ihe si aga. Ọ da ka m na-ekwu a ga-eme sometime na a ga-emebighị naanị ga-edozi. Ihe m na-ekwu bụ na ọ bụ eziokwu maka m businessman. Na ọ da ka mgbe m nọ ere asha nwọchama abịaba echiri mee. Mana ọ bụ na echiri mee kọwa manụ m sị m na-ekwe ka ọ yeshi adị na-ekwe ka m yeshi eme ma ọ gada n'iru karịma ka m nọrịda. Ọ ga-ewute m ma ọ gụ na ọba ego m mana amaghị m na m enweta nke karịa. Nye m na-asị nwoke te nwaanyị echikpori maka tere nke m dị na anọ m na ya anyị mara abụ m isi okwe nọ n'ụlọ n'ogbe m na-azụ n'ahịa. So naanị m asị na emọzọ na-ede mana nwa nkwe na nwaanyị emejolu maọbụ echikpori unu ebuola iwe na nke uru ka nke iru ji anụnụ ga ya afie mgba ga-eme na ihe na-achọ anyị na Nsukka local gọọmenti ji eme. Ha mgbe m na-asụ ya bụ na unu kere ajị n'ume daanụ juu bụ chaplet na mmiri. Ọ dị mma mana mgbe ụfọdụ a na-anụ afa gị n'egwu. M na-eme ka njọ gị imebu ka ikwu egwu mgbe ị nọ n'ụmụazị because ndị egwu ịbụ oyi ndị egwu onye ọbụla na-akụ egwu na-akpọ afa gị n'egwu. Egwu ọbụla yọkụ na n'Igbo adị nshọ na ọbụla ọsadebe ka dị ndụ ọ ga-eti afa gị n'egwu. So amarọ m ụfọdụ na-asị kedu who is Amuruonye na ego kọwa aka na ndị Nsukka kedu onye bụ Amuruonye na ego. Okay. Ọ bụ m bụ dịka m siri ya ekwu n'aha m bụ Chief Edwin Asona. Amuruonye na ego one of Nsukka agbarakata one of ihe eka. Ihe dị n'egwu na-amasị m mgbe mpempe anụ mechite ọ bụ ndị Nsukka bụ ndị ihe eka jamia na-akpọ kpoga Igbo. Kpoga Igbo ọ mụ na-eyi ntedegwu na ọgbọ m anụ ga-emeri m. Egwu na-amasị m amaghị m ka ọmọgụ nọ na-amasị m bụ ọ bụ tokeke toke ahụ chimegwu na-eghe echi ime ya ha asị m bịa n'osete na ya laikịrị m ma ama ego ihe efutere na bịa ịma na enweghị na-ama ka ochi ya bịa ụwa na ọchụgụ ikeri gị bịa na-ewepụta ihe ile dị gị na-eshi nsị na ọghọm ochi eme. You are the CEO of Eternal Paint. Yes, ụfọdụ na-asị na Eternal Paint bụ ọba of all paint n'Enugu and ama na Eternal Paint nke obido na Lagos. So you went to say ịgbadata n'Enugu. Ịgbadata n'Enugu na-asị mba na ị ga-eru ụlọ. I was there the day you brought it to Okrute. So tell us more about Eternal Paint. Emesi ka njọ ga-ekpata iji wee sị gị brete ana Igbo. Okay. Akụlụ ụlọ. But tell us about Eternal Paint first. Ihe gbasa Eternal Paint. N'ebiri m obodo oyibo ebiri m Thailand there for 13 years. Wee mmadụ n'obodo oyibo abụghị be m. Na-ajị ma lata. Ada bụ m nwa Nsukka na nwa Nsukka anaghị adọta ka n'ụzọ. Be m latara sị mba
n'ebe ọ bụ na ndị otu ndị be anyị bụ ndị sị ka afụrụ m n'anya ma ọzọ fụ ha n'anya na-ji m eweta biznes ji ememe mem na ọha iledoi nweta ihe ebe a na-akpọ paint ya bụ mgbe ọbụla ifere ntana paint na Naijiria na ọ bụ nwa Nsukka nwee ọwa Amuruonye na ego ebido m na Lagos mee wee latara Enugu steeti si na ma mbido n'isi mmiri latara Enugu steeti nwee na Enugu steeti weze nke mwọcha maka na-ebune evidetegodime n'ogwurute n'Elugu Ezike na ile bụ na nke ka n'iru na-ekom jee wote nke ọha ile ya afị n'anya nye ndị Nsukka bụrụ onye Nsukka ịbụrụ onye Nsukka na ya arụ ọrụ mbọ m na ọha ile ga-eruje ya. I also understood that you were the one that painted the government house. Yes. Is that true? So okay, I want to know that thing that makes eternal paint different from other paints. Ihe dị iche. Mụ na-akpọta eshiri m na Thailand. Mụ na ndị Dubai nọ na Thailand ngwa ahịa na-achọ m ihe dị iche na paint na Nigeria. Bet m oke gede ka m si chọọ ya n'ihe dị n'ụwa bụ ka na-echi ya chọba yiri menie bem sịrị gana vulete the paint nke a nta ma mụ na gị na-ekwu n'iteme ntana paint na-egube etego meridi paint ọzọ na ọgụ ije ka eji ọnụ gị ji ekwu ka ọ dị na ọ bụ amụ ihe dị iche karịrị ọ bụrụ nke abụ etecha ime ya aka usoro aka gị dịka ya bụ m na-agwa n'ihe eji ya arụ onume bụ ya bụ na-agwa gị agbarakata dị na paint ihe eji ya arị ya karịrị ihe eji arị paint n'iteme n'ihi afị ya ihe afụ n'ihe dị iche na nke itegome ego etechara paint before teme onume na ọ ya agwazi gị n'ihe dị iche maka na ọ bụghị paint ya enye gị nsogbu ọ bụghị paint ọ bụ ịnyakụ na ịtụkete tukugu ma ịfata eka ohichiri gị n'eka ọghọm adịghị ada garanti ọ paint ọ bụ ite ọ ya nọdụ n'ụlọ gị ga-abụghị bụ ya asịsị na-achọrọ ịgbagharị na ọ bụghị na paint karị nka ọ dịghị possible. Ụfọdụ ga na-asị paint a nwecha all these qualities na price a ga-adịkwa too high. I don't know. Price ma adịghị high n'ijegbo na another paint bụ price ga ịbịama na internal paint ifuma na internal paint ka low and na ọ enye gị ihe karịma nke ndị ngaron. Okay. Ụfọdụ na-abụ ebido business ama m ndị Nsukka na-eme ọfụma na Lagos ụfọdụ nọ n'obodo oyibo UK US na-eme ọfụma na-eme ma power bank all these kind of things mana ha dị echeta ibunete ya n'ala Igbo ka ihe kpasu gị kpasu mmụọ gị ji wee sị na paint a ga-eru ụlọ. Ihe kpasị m ihe bụ na ọ baghị m kwuru dịrị si na obodo oyibo ba m nọrọ nsị mba na anyị malata Nigeria na Nigeria banyị Lagos ba m bidoro dịka m si ya gwa gị enwere m ụlọ enwere m ihe ele na Lagos adị m ka nwoke na-adị na Lagos ma na-asịrị m mba na bụrụ ihe ndị oyibo sụrụ na charity begins at home and na asịrị na ọ bụ egbudo akwa ọlada n'ụzọ agbọda ya ọlada na abụ na anyị nidiri ma anyị vileti ya ole anyị nwere ta ọ bụrụ na Lagos ọm ma ememe ma ala Nsukka maọbụ ala Enugu steeti ma ọ dịrị ka Lagos ya bịa kpasị m iwe sị mba na ji m evule dọgwa ya ụta nke nwere mbenu na ya bụ ekere bụ na nke m dị n'ụlọ akụrụ ụlọ onye kpata anya ọ dị mma since anyị ji wee budete ya n'ala Igbo na Nsukka gedegede kedu ka ndị be anyị si wee nabata ya? ahịa ba m ji asị na onye ọbụla ga-evuletere gị nke ọ na-eme ya vulete nata nwacha na-echeta m obodo oyibo echeta m ta Lagos na ha ele bụ ndị Igbo ndị Naijiria ndị Igbo ndị Enugu ndị Anambra Igbo ala Igbo ọbụla ala Igbo ha nabatara internal paint nwa be ha na-ejide internal paint vie kekwa dam na-asị nwoke na nwaanyị nke inwele mgbe ịnọrọ ebe onye Igbo asị m na ị ga-eburu batawa n'ala Igbo a ga-anabata gị taa na ọ bụzi internal paint kasị akasị n'ala Igbo. Aside the internal paint and other businesses itinyego aka yes gaa n'iru. Mụ nwa na Atlanta both and north from China enwere m shop na trade fair. Ibe anyị amaghị maka nke a. Yes, anyị amaghị na ọ nwa anyị bido ba ebido mmadụ enwere m cosmetics na Balogun ama atụ ncha na ude
order elede ya mem na gwa ma ya am ekpolo ebidogo na paint si ma mkpoletego na Igbo am ekpolete ya melele no fi ya n'enya ya nke first step ịtụpụ ya nke mbụ ụfọdụ akpọ go already enwe mgbe ị na-ekwu okwu ha nụgo m ebe ikwu si that ọ bụrụ na ịrụsịa ụnụ ị nwere ike ije ete paint nwere nke ị na-ekwu ya na egwuregwu ka ikwe ya na redio na ọ bụrụ na ịrụsịa ụnụ ị nwere ego iji agba paint gị kpọọ Amuruonye na ego na ọ ga-asọply gị paint ya ba m na-ekwu na nwa na-asị na ọ bụ na ịrụgbu ụlọ gị n'iji ego paint na-abịa ịkpọ m mbịa mfụma ya mmadụ na nwa ya chi m na-ezokwu ezokwu na o jikwa ego paint nsị ọ gaba agaghị ọ bụrụ nta na nke m na-ere 1 naira nsị ngwana ọ bụ nke m na-ere 2 naira nsị ngwana ọ ga-1 naira gede ka iyechi akwụda m 1 naira ma pere pere ma anyị ikwu ike kwalitere nta na paint ọ mbụ ọ bụ ọ dị mma oke ka m kpọpezi igwe eji ekwu okwu ka ndị mmadụ nwee ike kpọbata maka afụgo m ka a na-ewenye aka enu ụfọdụ na-ezite ozi anụgo na Amuruonye na ego nọ na studio kpọọ na 09165348881. Hello, good morning. Hello, good morning. Gbatuo your radio biko. Okay, good morning. Ngwa gaa n'iru. Okay, Amuruonye ego na-ekele go. Okay, nwanne m o. Ịma aga nwanne m. Adụmoye. Taa, ana m ekele ndị nọ na studio. Ifo orikuta. Gwa ya afa gị. Aha mbe Emeka gbapụ ọsọ. Gbapụ ọsọ na kọlas pa nka. Iwotago na otu na-achịkọta n'oge adịrọ na-achịkọta. Ihe na-achịkọta bụ everybody share this dịka everybody ma accept. Dịka ọ bụ na ọ bụ that place relocate anyị. Ihe m na-arịọ all the same thing na okwu gị all the same thing na okwu ebe a. Thank you very much. 09165348881. Hello, good morning. Hello, good morning. Good morning. Afa ga ebisi akpọ. Abule nke akpọ kasụrụ na akpọ from Abule na Nsukka. Nke na Amuruonye na ego. Amuruonye na ego eke abụ ekelekwe. Oh, good morning, sir. Ibe aga nwanne nchi. Dịkwa boy. Ihe ka gị ma bụ paint ga ọ gbaghị paint ka ọ bụ emulsion. Kedu the type of paint? Ọ bụ matte, emulsion, satin, silk, and oil paint. Also, ejete gather more caps. All the complete. All the complete. Ngwa ndọma na ege ntị ọ bụrụ na ịkpọbataba ugbu a till this program end here. Ịkpọbata isi anyị eternal paint. Yes. O wee zaa gị experience the magic in color. Ọ dị mma. Yes. Amuruonye na ego ịbụ somebody inwe special love, undying love for Nsukka right from time. Yes. Ego mgbe ị ka nọ n'ikorobi na-akpọkọta ụmụ youth. And ịmago ma ndị na-ese ndị obodo Igbo anaghị agụ ha ọnụ. Achọrọ m ịma kedu ihe kpani like why do you love Nsukka so much? Why are you so proud of Nsukka? Everywhere you go, you represent Nsukka. Ma Lagos, ma Thailand, you want to know that n'ịbụ nwa Nsukka. Kedu that thing? Ihe m ji like na Nsukka bụ na anyị anaghị achọ okwu. Anyị na-erube nwoke isi na-erube nwaanyị isi. Mana mpakarị ndị Igbo dị iche n'iche. Be asị gị nwansụ nke a. So nga na ya Chukwu. Si na o nwego onye Nsukka bụla onye Nsukka. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị onye youth ọbịa. Mụ mmadụ nke m ga-ememe ma anyị ndị oyi m ga-ajị ga-eme. Ebido ome na child will know that can she agwaga. Nwe jedo obodo Oyibo. Mgbe m jedo obodo Oyibo na anyị debe mmadụ eto abi mmadụ ebo na Thailand. Ụfọdụ ga ndị metara mmemme na ha bụ onye Nsukka duto na ndị Igbo ọzọ na-asụ asụsụ ọzọ a na anyị si ma Nsukka achịgide si na ha mee ego nke bụ nke bụ ụdị ndị ọma anyị na-asụ so ga-asụ mba mana ntama n'obi juru m ụsọ bikọsi mba anyị na-mgbara na mgbe okorobịa ndị Nsukka nọ ma ihe dịdọ na ihe ga-adịmọị adịghị sị ka ya m nata ndị agbali ga na-amụ ka esi asụ Nsukka maka ọ ga-adịzị ụsọ. Exactly. We even have comedians from Nsukka that speak the language. We have MC Kokoli, we have Mamoka, a lot of them. I live in the name of the head, those boy, but I have you nothing I like in Monia Bonoya. Equal in a phone, Juma and Agwag, Helen, Ababim, Helen, head. Kind of more colors. Hello, good morning. Good morning. Afage Bishop. We started from Nsukka. Ngobap yourself. It's nothing. Explain the magic color. I need Lego. So what I guess.
anụcha ndị na-ekwu na redio ọ bụrụ nwere enyemaka ga-enye n'anyị bụ ndị ga-arụ na-achị anyị ga-arụ interest na both and not enidi na-eme na mama ka bido nsogbu adịghị gị na okerekere bara egwurite na ya ebido na ya wee ntabi ịnụ olu ejide nọmba ha na m ama aga m akpọ gị. Don't worry ọ bụrụ na ọ bịasịa today ị ga na-anụ jingle ya na redio a ga na-etinye advert and all those things mgbe ọ bụla a ga-ebudete the both and not place for advert maka ọrụ ị ga-ebu ụzọ ọnụ maka ya. You get the point now? Okay. All right, thank you very much. 09165348881 call us up. Kazamani as well. Hello, good morning. Okay, each time I view your WhatsApp status, I always the way you push your business. So I would like you to actually talk to a lot of persons in a business na Nsukka. And when they are saying ego adron and Nsukka, maybe they don't know how to do it because you carry your business for head like gala. And when came on event, you put the bucket in aka on at the event. You get the point. For today's date in Ghana, your WhatsApp status. Today is 29th May. We are at Imago. So tell them how to do business and make it in Nsukka Ganiru. Oh, but I am my I'll be here. You have a good point. Madu the Nsukka. Here, line I chat and Obodoibo, the Nsukka. No, I like golden kid, me. Top of the pure water be near. Email here. If by them bag and a pepper, we don't like to go to him before mother like the hig. So, Niam na one walk at and wine. Bonnet, and Campbell Ball. Acho Munumar. Na onye again we get gonta and we get chile. Yeah, back I'm up and Amuruonye ego. Oh, we're going no, he's not calling anybody with money. Yes. E what I go? Ebidom n'oge ama akpa abụọ ha ma egbe akwụ mgbe m dị na nwatakịrị onye ọbụla ebe onye ire ka jumani ya ka na ya agwa gị onye mbụ ịgbada mbọ furu ihe gị na-eme n'isi chukwu enyedenu gị aka ịbịa n'obodo oyibo je n'obodo ije na Thailand jụma maka nwa Nsukka bụrụ Amuruonye ego anyị agwa gị na mgbara mbọ nweta ya na-enweta mana ana m asị onye abụla nwa Nsukka bụrụ ya nke na-eme jisike mee ma ha ile mmarị ya na mba Amuruonye ego ya bịa egote ego mana ọ bụrụ niile ekpe ekwu ma m nọ na orito mgba na anwụ ya ọkọ gada ka m na-echi ama nke na-eme onye kwu ebe ọ nọ achọbana ya ya bụ ọ bụ point. Yes. Good morning. Amuruonye inwe fans so inwe fans akaria. Good morning. Ngwa log in. Internal page. Explain the magic color. Amuruonye ego. Wana chimala. Logam. Why you bagide bisa for one man? I am Gabriel. I should fit back up. Oga Gabe Ganiru. Amuruonye kelem go. Okay, dare. I got that boy. Dare. Abo yuzuku. Yes. Oscar kele go kuma. Inwe gị nsogbu. Ngwa deji o. Jisike ọgọ. No why for you. Thank you. You can call us. We have a lot of callers and a lot of things to talk about, and we have limited time. Hello, good morning. Sorry, I have to let you go because about to your radio. The first thing you get maybe about to your radio so that we can hear you. On maybe right in our studio. Turn down the volume of your radio when you call. Okay. Hello, good morning. Spread the magic color. Amuruonye ego. Good morning, ma. Good morning. Asị onye ka ekele gị. Dare. Ama na ọ bụrụ bụ tọ da ka eti gbukpere onye na-ebe anyị. Mba ndị gị ma emechi nwoke ma ndị ga-emechi nwaanyị. Papa. Ịgwa gị n'ihe ka na-ese mmiri. Ịgwa wee tọ da eti gburu mmadụ bọchị ha na ebe anyị. Mana ọ bụghị nke gị o. Ọ bụghị nke gị papa. Asụ nnọọ ka ekele nne gị. Eka na-ewepụta Nsukka. Darima. Hello, good morning. Hello, good morning. Afa ga ABC akpọ nwanne mmadụ.
esi igba agba aka kpọ mgbe Emmanuel. Log in. Okay, internal paint. Express the magic color. Amuruonye na-ego ana m azụ afọ gị na ebe a na-eji egwu mana taa ka m nụtụrụ ndụ. Daarụ sa, daarụ sa. Ana m ekele gị. Achọrọ m ịma gị fọda na m onye igba agwa biko. Okay, sir. Daarụ. Ala. Thank you. Ọ bụkwa na enwe ajụjụ unu chọrọ ịjụ maka eternal paint otu unu ga-esi wee nweta ya na ebe ha nọ m ga-ajụkwa ya ma adreesị ebe ha nọ na Ogurute ma Enugu ma ife a and ụfọdụ na-eche na ọsọsọ ndị big man na-egi ya keke nnukwu okwu ya na eternal paint is affordable na ọ bụ big man apụtara na ọmamme something that anybody can afford. You get the point. 09165348881. Onye nọ n'ikuku? Good morning. Yeah, good morning. Birikwe o. Yeah, Lemon C. Lemon C, log in. Yeah, from Ekwebe. Log in. Amuruonye na-ego 1. Yes, sir. Log in. Amuruonye na-ego 1 internal paint. Express the magic color. Una na-arụ kịta na-anọ internal paint ka m ga-eji wee gwe ya. Just address m bụ Ekwebe nwanne eji eti ọkpata ezinụlọ na-ekwebe. Ezigbo mmadụ na-Ekwebe, ọ bụ ezigbo enyi m ma o mega okiriko na Brazil. Mụ na ndị Ekwebe gbara ndụ. Yes, mụ na ndị Ekwebe gbara ndụ. Yes, ọ paint gị ka anyị ji wee gba plaza ya n'Opi Junction. Yes, ọ bụ eziokwu. Akwata bụ eziokwu. Ọ paint m. Mgbe ndị si ike, God will bless you more. Thank you very much. 09165348881 bụ mmadụ ugbu oge adịrọ obere oge kịta Amuruonye ga-emuvuo na ije dị ya n'ụkwụ. Ọ dị mma. I'll ask you a very personal question as we're about to wrap up. Yes. You're a very successful man. You may go a lot of businesses. Yes. And the shortest time Mmagi, every time you're Mmagi, you're always on a high note, happy and all that. Have you ever tasted failure? And when go business, you fail. Can you touch ya? Ajụjụ agbadotere. Yes. Ịmagi edu n'ụwa, azụ ibu mmadụ, ị ga na-enwe failure. Mana ọ bụ ka isi je eme di failure bụ eji akpata. Na Oliver de Kokwegu na-egwu n'ụwa chọrọ obi umeala na-ejiri ike eso ụwa. And ijiri nwayọọ ihe ele ya dọị. Maka na echi foto mbele nwere onye nwere bad luck ya nwe onye nwere good luck ya. Ọ bụrụ na ọ bịa gị na bad luck were obi umeala kpọta dị aka na ndị ọdụ na ịda ade echile na nke gị ga-adọị. So I chọrọ ka ịgwa m that time we test that video that business ime mgbe ị na-egbu akwụkwọ kedu that thing ime fail woefully you even thought that you will not make it again. Have you ever lost hope? Yes, I'm Thought of giving up in life. Yes, Gbagbudu boy. I settled him with the 10,000 naira. Mbam chene nke me ekpo. 10,000 naira. Yeah, but you just settled him. Gari, mama gari. Yeah, but we na Lagos. I'm asu Yoruba. My name so generalize more. So. Báwo ni? Miss good afternoon. Okay. Miss good morning. Miss good afternoon. Okay. So I said to him the 10,000. Yes. Bible say no kwa mbosho mu ye wuteru. Amago mbam na-eje. Ọbụkwa na m jegedide ekpere up to pastors bam je komeja gbakọta de boy serve there. Bụrụ te prayer warrior before DJ dem obodo Igbo. Mba mem no ya malite. Si sam na ewochole m iwe. Nwe ta nwekete nwanyị. Mba da wewe na anụma nọ mbam. Ọ dị mma. Ọ ka bụ na ọchịchị Naịjirịa ka ị na-ege ntị ịfrọ ka o si afịọ. Amuruonye na-ego nọ na high spirit as always. Okay, biko achọrọ m ka ọ bụrụ na ị na-ege ntị biko jee na Instagram ha nwee page Eternal Paint Nigeria nwee page. Achọrọ m ọ bụrụ na o si na studio na ebe ana m afụ 54 followers. Achọrọ m ka o ruo 1000 followers today ka ọ ma na ọ bịa na Tower FM because anyị bụ zuru mba. So ọ bụrụ na ị banye na Instagram kịta just type Eternal Paint _Nigeria. Ị ga-afụ ebe a Eternal Paint we are everlasting CEO Amuruonye na-ego. Hello, good morning.
Good morning. CBN, did you go? The only retiree. Explain the magic color. CBN, Korea Bell. Korea Bell. She's a retiree. I was not the car. Good yes. So why the gumma? Yes, so why the gumma? Bye bye. Thank you very much. 09165348881. When on Ikuku? Hello. Hello. CBN, Birikwe. Birikwe, I'm back in ABC Akpo. I'm Esther from UNN. Esther Akaso. Log in. Internal thing. Explain the magic color. Amuruonye na-ego. Birikwe. Welcome. Ekenemgi. Okay. Nwoke isi welu udiri investment a bịa n'obodo anyị bụ Nsukka. Thank you. Daalụkwa. Thank you. Chai. Ọ dị mma dịka anyị na-achịkọta Amuruonye na-ego dịka fancy inwe. Dịka ịmakwa I am up to 77 missed calls. Yes. Amaram ki na after this in we plan into politics. I'm not running Nsukka again in plan because I'm suspecting because I see the way you help people. I see the way you do, you assist students and all that. Mandina popo in we plan na politics. Yes. I think na adum ni bodu no yibo. Yes kana machi mkuna sile no more no boro. Na ya na ekwu na okay, what can one she like him? What man she like him? Okay. And then I can't believe that's so bad. So it's a political statement. That means someone asking you know. Hello, good morning. Good morning. Birikwe. Darakane. Afage bisi akwa log in. Amuruonye na-ego sara na-ekule. Ne kwa na no log in to ayeta na page. It's good to be good. It's good to be good. Yes. Madam Azanuka. Log in. Azanuka, log in. Onu claim me, claim me me dayo. Afia na me affect. To ayeta na paint. Azanuka. Eternal paint. Explain the magic color. Thank you. Okay. Hello, good morning. Hello, good morning. CBN. Afage bisi akwa nwanne mmadụ. Okay, I'm the Chika from Nsukka. Chika, log in. Eternal paint. Explain the magic color. Eternal paint. Explain the magic color. What do you know that name? I'm not going to buy Get you. your gift here. That is it. So why the gumma? Your name is the most. Thank you very much. This kind of radio interaction. For the nature, Nibundi Onyimo State. When I was posting the flyer, I said on a see from him. Instead of Boyan Sokoni Haka. Then I turn up paint. What is on your Robangwe? Because I want a bigger family when they go around it. It's a turn up paint, just or the wrong way and no. You get the point. So I'm happy that you are here today, and I hope you are still gonna come again. Yes. So for hello, good morning. Hello. Sorry, I have to let you go. 09165348881. Hello, good morning. Renzi Consult Nako. Oh, Renzi Consult. Explain the magic color. Explain the magic color. Thank you. I noticed that you follow the page. Yes. Thank you very much. Renzi Consult is a specialist in real estate. He's a young boy doing very well. Very nice. Sure. Imana to pay na I got drop address.
Okay, Ganiru, let's know the where we can get Tana paint na Nsukka. Okay, ebe a ga-enweta internal paint na Nsukka bụ Enugu Ezike number 6 Nsukka Road Ogurute igeba ị ga internal paint. Ị bịakwa na Nnukka Eta Market na Enugu Lagos line. I think you have double shop there. Yes, I have double shop there. Ị ga n'ebe na Lagos line na Nnukka Eta Focus Plaza ị ga-afụ internal paint there ma chemical na-ele ma chemical. Okay. Ihe niile eji arụ paint ị ga there ị ga-ezuru ya ọ bụgodị na ị chọrọ gị nwe chọrọ ịrụ paint ị ga-ebe a ị ga-enye gị rọ ịchọkwazi paint enwere enwe ịzụkwa dị paint ebe a enwere m ihe niile ebe a. Okay. Talking about this chemical, I think maybe in the future you may think of opening Tana Paint Academy where people can come and learn how to produce paint. That is why I see the plan. Para bara ogurite. Hey. Na gidi kwaru mama. Ọ na nnabatago mmadụ ebuo anyị pịachie na oge anyị na-agba because achọrọ m ka anyị kpọtụ egwu onye nze 11B akpọkwa egwu CVN na bịa udo dịrị Igbo ebe ekwu maka Amuruonye na ego ụfọdụ na-asị na anụ afịa na egwu mana anụbero maka ya and ọ bụrụ ọdọrọ nke na-eme social media they're very yes. That is why most of them don't know you in person. You may consider I will do that. 09165348881. Can I take a few of our last callers? Okay, and we contact address for those offices you mentioned. Yes, all of them. On supply. Yes, and when contact and we keep up. Yes. Okay, first of all, we got 090 25 79 1464 and 081 34 60 5990. That is the number in Nsukka. Yes, you can go to my Enugu. Okay. My Nsukka, my Enugu. 09165348881. We are wrapping up. Hello, good morning. Hello. After ABC Akpo. Hello, Elije Uchenna Kenneth. Eternal paint. Explain the magic color. Eternal paint, my man. Follow the page. Amuruonye ego. One more. Elije Uchenna Kenneth. Instagram. Uche Kenneth. From where? Same part. Harmona. Oh, good. About Babylon, so I heard this and a whole lot. Umabo. Okay. Umabo. Funny mother. Oh, what too long? Oh, well, God must go paint on your Harmona. Emma Peridulo, now 30th of December. Yes. The whole 3 duplex over there. And I'm there live that day. I'm Yes. Thank you very much. Okay. Thank you. Okay. Well, I chikota. Achọrọ m igbu egwu na studio. I want to dance with Amuruonye na ego. Okwu ikpeazụ ị ga-agwa ndị Nsukka. Just a way of telling them that as an Nsukka man you can make it even here in Nsukka. I am know your story. But you see where all those things. And today you are what you are. In all standard, you are a success. Okay, so yes, all the come say kunu. Onye abụla onye Nsukka mbi nọle. Ihe na-emele bi nọ Lagos ma onweghị ihe na-eme ma ị chọghị lata Nsukka maka na Nsukka adịghị ịmụ na Nsukka mee nka mbi nọle lata de onweghị gaji ga-eme ekwuwe na Nsukka ogwe ezigbo ego eji m onwe m atụ na beginning onweghị ego adịghị n'obi lata bụrụ onye eziokwu gị na nwoke na nwaanyị meke ihe gwa m aka oshi ji adị erile nke mmadụ emele mmadụ jealousy nke gị ji eruru dị gị ka ya bụ m na-agwa ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ejereje west onwe gị be nka mee nka bụ ime nka ma imeme nka ime nka ma ọ bụ na ịlata gị be nka lata na ndị ji enye gị aka na Nsukka anọ. Yesterday ka nna anụ na enwere hotel
Governor Mbani Kumakia, I could hear about it last 2 weeks. 5-star hotel actually in Enugu State. So a lot of persons were against it, but as at yesterday we heard that the governor has endorsed it. In fact, maybe they go the work as we speak. Amuruonye Ketana paint, I got supply paint. They're listening. Tell them. Bido tantani gana foega fushoni gantana penja fuda mbaga nete. Yes. Nabu mwa mbo the marriage show. The marriage show was signing by Pitamba by government. All the whole expert here and in an school and all my Fentana paint. Are you serious? Life wait, so Etana paint is the official paint for Enugu State? Yeah, I'm Nagwaga. You didn't get it? In the land government, we buy a 8.1 FM. This one pass me. This one blow my head. Wait, Etana paint is the official paint of Enugu State. Yes. And then before you came, other people were there. Very, very many. In Egekwe. Oh, what I want to know. Hi. Now that guy she agwa, they use also. Oh, use money more. Oh yeah, result. Okay. Somebody sent a message. I just followed the page, sir. You didn't tell me your name. And the number I will send the. Okay, a lot of persons have followed. Okay. Please drop. Okay, just go to my Facebook and send me DM that you just follow the page. Send me DM at Facebook at the CBN. I'll just credit about 3 persons that just follow the page. No. God bless you. So bad again. And when you get your because you have a lot of friends. Oh, can be done was I wake Jinagan. Few of them you get and they make it and did not support if you name because I think you have good support from your friends. And do not support the canker. Nothing then for that can be Menaya. Or less than Josa, man for that. Okay. My one so if I have Boshom. Okay. But can end over Condogo at least. Overcast him and I've been asked to overcome Tamamia, Macadaya Gamma, Agama Gondovoco. I says, thank you very much, Maki Gente. Muna Amuruonye ego. I'm a knocker at the pause. I think we all had fun, and I'm sure that Obuno Nasia Agana may arrangement, Ebagana Yukumaka, what you do and your product and how we can get what you do. So that people can anything. And Amuruonye when vacancy we have a lot of persons looking for jobs. For now, here's a comment. Thank you very much. So bad. Mr. C to the B to the M. Personally. Take this one from me. Thank you very much. I'm based on that. Mr. C to the B to the M.